Unu amakwa na Ekehit jelu n'ụlọ ikpe on 6th of March 2026 nke dị n'Awka na Anambra steeti. Unu n'anya n'ife onyonyo a, unu ya afụkwana ya bụ Ekehit, nkata ọgwụ, iyi ka iyi, alụsị agọlụ Chukwu, udene na-agbapụ ozu afọ na nke ikpeazụ a. The only native doctor na Ọkịja ya bụ ọgwọcha alụghị ọgwụ 4 days. Ya bụ ọgwụ ele wee lụba ọrụ na ọ bụrụ na ya bụ ọgwụ alụghị ọrụ within 4 days, ichi ya takwa na nke Ekehit na Ọkịja, onyekwa onye bụ ego o ji wee gwọrọ onye bụ ịchaka mmụọ. Unu n'anya n'ife onyonyo a, unu ya afụkwana ya bụ Ekehit mgbe o si na nnukwute ụlọ ikpe nke enwere n'Awka na Anambra steeti wee na-apụta. Onye mekwana iji wee mata na Ekehit jere n'ụlọ ikpe on 6th of March 2026 bụkwanụ nwunye Ekehit, onye nke a na-akpọ Ada dị iche. Ya bụ ife tinyere ya bụ ife onyonyo n'ihu akwụkwọ wee na-agwa ndị mmadụ na di ebe Ekehit na o jekwanụ n'ụlọ ikpe. Unu ya abịa ka unu n'ife kpetakwanụ n'ikpe Ekehit. Unu mana 28 of February akwa ọkụkọ tiwara akị n'ọba adreesị ndị ọba ego dị na buutu na mgbe o jekwa na nnukwute ụlọ ikpe anụnwa nke dị n'Awka na Anambra steeti n'ọsọsọ ya bụ akwa ọkụkọ bụ ife jelu na afụghị Ekehit na afụghị onye eze Jizọs. Ndị mmadụ ji wee na-asị ọ na-abụ na ekpekọtaghị ikpe fancha niile otu mbọsị andị na ka ekpechara akwa ọkụkọ ikpe wee tụọ ya nga wee sị na ọ ya alụ 11 months n'ime ụlọ nga wee jee tikpo okwu agwụ ya wee gbaa ya ọkụ wee gbaa oke ite ya niile ọkụ na akpakala dị ngwe ndị ebe ahụ ọkụ, nke bụ na ndị gọọmenti na-akọwa na ya bụ na ebe akwa ọkụkọ nọ wee na-agwọ ya bụ oke ite na ndị gọọmenti ya eweluzi a na ebe ahụ na ya bụ a na-abụghọzikwana nke akwa ọkụkọ tiwara akị na dịka akpa akwa ọkụkọ wee ruo n'ụlọ ikpe wee na-asị na aka ya dị na ntọrị mmadụ, na ọ na-emebisi ndị yut, na ọ na-agwọ ọgwụ ego, na ọ na-emegasị ife adịghị mma, nke bụ na akwa ọkụkọ kwetara wee sị na ya bụ ife niile ndị gọọmenti na-asị na o mere ya. Ndị gọọmenti wee sị maka ya bụ ife na ya atụ ya 11 months n'ime ụlọ nga na ọ bụrụ na ọ lụcha nga pụta na ọ ya apụta wee mee vidio wee gwa ndị mmadụ na ọ bụrụzikwa dibịa, na ọ hazikwa agwa oke ite, na ọ hazikwa agwa ịchaka mmụọ, na ọ bụrụ na o kwucha ife niile a na ndị gọọmenti ya enyezie ambasadọ ndị yut ka ọ na-alụzi ọrụ ndị ụka, na ọ ya dazikwa na-alụ dibịa nke ya bụ ife na-afịa afịa n'ihu akwụkwọ wee na-azụkwa n'azụ. Nke bụ na mgbe ekpechara akwa ọkụkọ ikpe na ndị gọọmenti na ndị ụlọ ikpe ewepụtaghọrọ anyị mbọsị anyị ekpezi ikpe Ekehit na onye eze Jizọs ka anyị marụkwanụ ka anyị esikwa wee bi ikpefa na otu esi wee kpee akwa ọkụkọ tiwara akị ka anyị esikwa wee kpee Ekehit na onye eze Jizọs. Ọnya ka anyị pụtazi tata anụnwa wee na-afụ na nwunye Ekehit etinyego n'ihu akwụkwọ wee na-agwa ndị mmadụ na di ya ejere ụlọ ikpe na 6th of March 2026 wee ruo ebe ahụ wee bugharị ikpe Ekehit wee sị na ya ekpezi ya na 20th of March 2026. Unu mana nke Ekehit na ọ hazi afịa afịa n'ihu akwụkwọ na ọ hazi ewu ewu na ndị mmadụ na-asị na onye bụ tageti eji wee kpụta Ekehit na onye eze Jizọs bụ akwa ọkụkọ tiwara akị na ọba adreesị ndị ọba ego dị na buutu, na ọnyanwa ka a na-ede, na ọnyanwa bụ ife ndị gọọmenti chọrọ ịkpụrụ na ntu akpụje Ekehit na onye eze Jizọs n'oke e wee mezuo ọrụ ka ọ ghara ịdụ ka ọsọsọ akwa ọkụkọ ka akpụje wee hapụzikwa anụ ndị nke anụnwa. Andị anyị na-anụkwa kepu na onye nke bụkwa n'okongwu dibịa na ndị gọọmenti Anambra steeti na fa akpụrụkwa n'okongwu dibịa wee sị na ọnyanwa na-agba ndị dibịa n'ihu akwụkwọ, na ọnyanwa na-eme ndị mmadụ ji eje wee na-atụnyelu ndị dibịa na ka o si gbatakwuru kịta na-akọwakwa lejediri na okongwu dibịa na ọnọzikwa n'aka ndị udo na-achị na ndị agụ na-eche mba nke Anambra steeti na amabekwa mbọsị a ya akpụpụkwa ya bụ okongwu dibịa ụlọ ikpe ka anyị malụ n'ife eji wee jide ya na ife eji ata ya afụfụ njọ ya na ebubo nke a na-ebokwana ya sị nọ nke o mere na nke o meghọ. Ọdụ unu ka Ekehit jee n'ụlọ ikpe na 28 of March 2026 na ya ahapịa ka ya atụkwa nyanwa nga onye nke bụkwa na onye eze Jizọs. Anyị ama akwọ mbọsị a sịrị oya eje n'ụlọ ikpe nke anya na nwunye ya ebighọzi o jee ụlọ ikpe kịta kedu ka ndị mmadụ ya eti wee marụ. Unu makwa na ọ maka na akpụjefa na akwa ọkụkọ tiwara akị na ọba kpatara ya bụ ife ji ewu ewu n'ihu akwụkwọ, nke bụ na fa jee n'ụlọ ikpe na-afụ na fa jekwanụ n'ụlọ ikpe fụ ka esi wee kpee ikpe fụ ma ndị udo na-achị ma ndị uwe ojii ma ndị ọrụ agha fa eju ebe niile. Mana unu n'anya na nke a o nwezikwa onye afụrụ n'ụlọ ikpe ma ndị agụ na-eche mba nwa na-edufe abịa ma ndị ọrụ agha fancha niile o nwezikwa onye afọ. Unu fụ ka Ekehit si wee na-eduga ka otu big man nwere ego. Unu makwa na onye nke bụ aka na-achị Anambra steeti bụ Chari nwa Mgbafọ na o nwere ife onyonyo o mere na-akpọ ndị dibịa afa
si na fa na ọ na-achara njifa na fa bịa gwọọ onye bụ ọgwụ ego ka ọ fụ n'anya anyị amadịrị n'okongwu dibịa ka fa ji akpụrụ o ji wee menya bụ ife onyonyo unu ya ege ntị ka unu nnukwu ife o kwuru na ya bụ ife nke bụ na ndị mmadụ jidere ya bụchara nwa Mgbafọ na-akpọrị n'ihu akwụkwọ na-atị ya na nwa ya bụ Ụzọnna na ya jee zụọ ya na ya zụnalụ ndị ọzọ nke fa ị ga-enyekwu ya ego ka o were gwọrọ ọgwụ ego ọgba gwọrọ onwe ya nwee ego by himself mana ọ na-edile ego o wee gwọọ ọ na-agwọ ọgwụ ego ifu isi n'anya mgbe ndị nwaasị na-agwọ ọgwụ ego ọ na-agwụ ya etu chụpụbara Dangote ma chụpụ Elon Musk. We must rescue our youths. We must rescue the next generation. I mean, these are the crusade of what Apuga, Onyaga and Wandia. We must care for them all. Onyaga and Wandia means also saving them from themselves. Saving the people from themselves. Because sometimes they can't help themselves. And they are trapped. They are trapped and they don't know any better. By the way, can do the principle of the Ogwego, can do the science. Obulo onye na-akwapara ọkwọtazi ọgwụ ego then ọkwara mmadụ bara ọ narị ya 1 million instead of 200,000. How? I'm just trying to understand. We must create the new person that will inhabit this. I know that party has become almost like business, but it must also be a platform for social crusade, social reformation. It's an association. We must stand by each other and teach our children to do something different. Hello, Noga. I'm looking forward to the day that even in the churches we can get there and people are taught to be responsible Christianity. You know, you take your destiny in your hand. And we pray, we walk, we pray to God to bless the works of our hands. But you cannot go and cover yourself with duvet in the morning and expect God to come and serve you full English breakfast. No, now, he who does not work, let him not eat. We must preach this. Let's have some conversations, serious conversations as a people. You know, how to build a new society. And APGA, as progressives, we must be at the forefront.